dịka mgbe nwanne m nwoke na-akọ the migration mgbe ọ bịara nke ya we believe na Igbo niile chitere Israel Jacob mechere bụrụ Israel onye a na-akpọ Chimana mgbe onye a na-akpọ Gashin bụ onye kpọrọ Igbo niile aha a na-agwa gị wee bata obodo a ma ugbo odudu na ndị nwa my brother gara ha were bata obodo a ha bata obodo a buru n'elu ugwu a ha batara miti onye a na-akpọ Ezebelego ebe a bụ ebe a na-aga n'ụlọ ebe a enwere ebe a na-aga n'ugwu the other side enwere ebe a na-aga the other side the main place ọ nọ wee ọchịma wee bịa nọrọ n'okpuru ihe a na-akpọ bụ Ezebinagụ na-echekwebe Ezebelego nwe obodo and in form of ya nwe obodo so ha wee nọrọ ebe ahụ on the process ha na wee gbadata biri ọ bụ na ha enwebezie issue within themselves and mgbe ha batara na onwere Gashin ahụ na-agwa gị bọchị nwere ọjị o nyere onye abụ Gashin bọchị ma nyere o nwere ọjị ha wetara mgbe ha bịara ha michiri Ezebelego ahụ mana ihe a na-anwụ nọcha ebe a bụ ụkwụ ọjị enwere ike ọ daa n'ala irute ịtụtụta normally cheke onye taa anya ọ bụrụ ya na-ata ata so nwere ka o nyere the first son Bebinye onye dị ọjị shọt dosiri so the process mgbe ha nwere issue ka onye tọrọ n'ime ha nwebe problem o were sị ha ka onye n'ime unu nya nyere ọjị dosiri onye ahụ jee weta Bebinye wee jee weta ọjị ahụ kpọgwọrọ nkụ ịnụma na ọjị ma ji ibe ọjị kpọrọ nkụ wee bụrụ onye isi o nwere ihe ọzọ jee wefụtezie dị ọjị so were gwa ha na onye ọdụgwa old about to go so wee gwa ha na onye a bụ onye tọchara n'ime unu niile then they left ma nri ahụ agwara gị wee shift ha ncha movizie hafuzie Ebinye n'anya ebe a o wee bido mụbaba on his own ya bụ ebe ahụ ọ mụziri ụmụ na aha agwara gị bụ ugwu ụlọ une ugwu Idike na Egede so ebe anyị nọ n'ahụ bụ ọnụ Ebinye mụrụ Ọchịma ma nwaanyị ọkpara bụ ugwu ụlọ bụ ihe buru ben na obube na anya ụta ha na ọkpara nwe obube n'anya then the other place anyị nwere ike ije nwu bụ nke ugwu Idike anyị soro nke une ha ahụ bụ ihe mụbara ibute ya bụ the second son ewee bataza na nke ugwu Idike ebe ahụ bụ the third son before Egede so that 4 sons mechiri complete onye 9 to 12 mekiri 12 political villages enwere n'Ọchịma na ụmụ ya ahụ lekere ndị ọ mụchara mgbe ahụ ụmụ na ahụ ọ mụrụ bụ ugwu ụlọ Unehu ugwu Idike na Egede ugwu ụlọ mere Ehoke na Jaba then Unehu nọ n'ụkọnwa mana emechiri o nwere nwaanyị dị ime edutere ịmalagota anụ na ọ na-ahụ ọ bụrụ na nwaanyị lụọ di ọ bụrụ na ọ mụtaghị nwa be ji onye nwere ike ije letara nwaanyị dị ime maọbụ young lady nwere ike ma ọ dịka the dream of Abraham ịmana nwunye Abraham Sara amụtaghị nwa okpọrọ maid onye chinye kenya na ya nọ ma so wee dutere nwaanyị beze evu n'afọ mụrụ ụmụazị then so ụtakụ na eshi wedere then abịazi n'ugwu Idike ugwu Idike mụrụ ụmụ atọ Chime Owego na ugwu Nevu ụmụ atọ then Egede na onwe onye wee mezie Amụvụrụ ụmụ Eleri ụmụ ọrụ na Emegede ụwa so ụmụ atọ so ụtakụ Ọchịma shiwe mụbacha then abịazi n'ihe ala niile Ọchịma mụrụ o nwere ebe ndị ọbụla belong ụmụ ọrụ ahụ nwechiri nke ha belong chara nke gift like abịa na agwa m gị na amụrụ Diaba na Ehoke then abịa na Diaba ahụ nwere ọgwụ ebe anyị na mgbogo ebe a ahụ mgbe ahụ maka na the whole community niile gbefere anyị isi except 2 or 1 na anyị na ha ncha alụgwọ ọgụ so kpatara anyị ji wee pe mpe otu anyị pere mpe maka na anyị lụgidere ọgụ ma ị gara ma all of them especially o nwere nke a lụgidere ti nke anyị nụgere ka anyị na ị gara akpọ the whole community si bịa ka ekpe udo ezukọrọ ladis ekpokọrọ ndị mmadụ n'ụdị ka ekpe udo so that nke a na ebe a na bụ ọgwụ ụmụ Egbo bụ nke ya na-eyuzu like ọ bụ na ọgụ na-adara anyị na community ladis mgbe ahụ na the man ndị in charge benye achọ nwa ego alụ gbara ụgbọ ọfụma onye afụfụ anya bag eyuzo the person mekoche dị ọgwụ ọ benye n'ụlọ ọgwụ ahụ ihe na-afụtazi bag gbara ụgba like that person so ọfụtazi na jog abanye mbọ m na ọgwụ agụ gbara agba wee jezi ọgụ
mgbe ahụ ihe nubie na-esave chọọchị ma that time like mgbe my father na-akọ bụ onye chọọchị ma na-akọrọ gị ebe a bụ obe a nọ in form of spiritual ihe kpata na mmadụ adị a na-enwe ebe a bụ na word full of spirit ịghọtakwa like ebe a na-agwa gị ego igboke na ego igbo anyị bụ ebe ahụ agbakọrọ were kewee ndị igbo ọzọ jebezie ma nri ma ugbo odudu na ndị ọzọ wee fụba ya na-akpọ ọba ego igboke na ego igbo anyị bụ ebe igbo niile na-agbakọ ebe ahụ bụ ọdụ ihe a bụ the main thing mmadụ kwesịrị ịghọta na ọchị ma bụ onye isi n'ala Igbo n'agbanyeghị ndị nri na-asị na ha bụ onye isi n'ụdị maybe because of God so like ije den enwere obu God ma God esogide na son of Gershon ihe Gershon mụrụ bụ ụmụ anọ so na ọ bụ nri ahụ gbagodizi bụ nke ha so mụtara ma God ma ndị otu so ọgwụ ahụ na mgbe na-adva anyị o nwekwere nke anyị bụ Nek bụ the second son of a being ọgwụ nke debe a bụ nke a na-eme na-eji like o nwere mgbe anyị kọrọ like o nwere ya na-akpọ ine n'ojii black green a na-use that time so ndị ahụ ha ahụ bụ ebe dị ọgwụ dị ebe ahụ bụ a na-eje o nwere ya na-akpọba emechie onye ahụ emuvu onyiri igwe mana mmadụ na-enyi n'igwe enwuru just meladis onye ahụ for journey before no lectures over some items food items lectures na-save the community bọchị ma that time so ya bụ ihe dị ya akọwa na mgbe gboo mgbafa na-alụ ọgụ nwere mgbe ndị bụ na-abịa kpụrụ ego mgbafọ ndị ọcha gara ndị na-abịa ịlụso ọgụ gara aga afọ gịnị mgbe ka ọkụ manụ mgbe na-ekpule mgbanụ ya bụ na akwara gị ezebele ego nwe obodo na-echekwebe obodo n'ugwu ahụ a na-agwa gị even during the war ọ bụgụtụ sọsọ mgbe anyị na ndị mmadụ na-alụ ọgụ during civil war ebe ahụ bụ ọchịma gbalara the few people gbalara ebe ahụ urukpu o nwere ya na-akpọ urukpu ọ cover that place ma ndị sori anaghị ahụ ọgba gị nọrọ na plane nke nọ na-ajụ ya urukpu kọvara ebe ahụ ma ha nọdụ na-eriri onwe ha ihe so onye akpata anụ bifo na inweta onye ọchị ma ọ kpara gị bụrụ fada ma ịnụ ga-akpa ịnụ ọ bụrụ n'ịbụ fada niile aka ụka ịnụ ga-ekwujere ezebele gị n'obodo mụ na onwe mbe kristian mana I do respect the spirit maka ya na-echekwebe anyị onye chekwebere ndị nna nna m ha mgbe a lụrụ agha wine mama so ya bụ ihe severe anyị that time mgbe mgbafa na-alụ ọgụ like mgbanụfụ onye ọcha nụfụ na ha eme ka obe agbata egbe n'ọbag mana na akọnụ nwere mgbe ka ndị ọchịmachi ekpule mgbanụfụ na-ezo onwe ha ezo ọ bụ ezo egwuregwu n'onu ladis mmadụ ga na-aga maka ama mmadụ nọ the ground n'ime onu na ya bịara asị gị na-enwesịrị ya amaghị na-enwere elu n'ala ma ọ bụghị mgbe ọ dara idume na ya amaghị na-enwere elu n'ime ala ma ọ bụghị mgbe ọ dara idume like mgbe ọ dalagara mmanụ ya nọ n'ala mana elu ya ga-enye elu tupu nye nyefutezi n'elu ala so the idume a na-akpọ trench bụ ihe ewu alụ ọgụ ahụ that time ọ nọrọ ebe ahụ ndị ahụ na-abịa ọgụ na-achọ mmadụ n'ụdị ka hapụ mmadụ lara isi ọ ga-efete ma mmadụ nọ n'ala o nwere ike penye n'ebe ahụ were onye nke ahụ ndị ama ebe dị mbọchị wee bịa onye nke ahụ ga ọsọ ata nwere ga na-abịa ha egwu nke ya bụ onye na-ejeri bịa dalaga m ịmadụ nye ọbụla nka chọọchị gbasanụrụ ọ kecha nwere arọ nke ahụ na fixture weapons inside so nwere ike na-aga filo were mkparakwu ya na-akpọ mkparakwu bọdis destin dị ebe a na were ekpechi mee ị na-aga na ọdịgị ka ọbala ị mara na onwere ihe dị ebe ahụ nwere ike ọ ga-abụ ọmụ ma ọ bụrụ igi ekwubi ihe were mechie kpụrụ ya kpochi onye ozugbo ị na-atinye ukwu ebe ahụ ya bụ ya msị gị na ya mara na enwere elu n'ala ma ọ gụ mgbe anya dekponyere chọọchị agbasa abịa kpọchi oge ebe ahụ nke aha ga nwere na-akọwa maka ka esi zokonu onwe delile ejijikọ na agijikonu ọgatelile kwa ọkụmanụ ma nwere m chọrọ ịwụta dogbo oyo mana ha na-akọ ọba ha na-amụtacha ihe megburu mgbe gboo telile mgbe ahụ na ọ na-abụ ọdụ ka ọ ya adị na-akpọta ịdị mkpa bụ onye afụfụ onye bụ agụ maka onye eji eti agụ bụ onye afụfụ onye bụ agụ ya bụ incarnation ya bụ lion ya bụ onye eji eti agụ akwadochi men ọfụma na onye ọ bụ anọrọ ofu ebe ahụ esi were kwado ya bụ ya na-akpọ astral traveling or something like that eje mechere ka a si eme dibịa ahụ mechere ka o si eme na onye ahụ afọ
mgbe ọ wụrụ agha afọ na-eshi onye ahụ nke ahụ o ji wee bụrụ mmadụ anọrụkwa ebe ahụ nwayọọ nọrọ ebe ahụ a na-eleta n'anya maka na o nwere ka a ga-esi wee mee na onye ahụ enwee problem a ga na-eleta n'anya mmadụ ga na-eleta anya tinu ujechere ihe ebe niile anyị ziri ka o jeme lụata ọ lụata emechere ka esi eme na ọ bakwara ebe ahụ wụọkwara mmadụ nlechite na ude eshi onye ọ nọrọ mgbe na ogwe na-epe mbọ ma anaghị emete eshi a na-emete oneshi mụ na onwe m ahụgwa onye were je eti agụ na m hụrụ ọ nwụrụ 1986 ya bụ mgbe ọ nwụrụ onye anyị ghọtara ejiri tiwa agụ na jijekonu mgbafọ tiko n'aga ahụ ọ nwụrụ 1986 ebe anya bụ ugwu mgbe Nworka ugwu ngwọ Nworka ebe anya bụ ebe agaghị na-eme onye bụ ọgbagbo oji egbe ọgbagbo ji egbe ọgbagbo ji egbe onye na-agbagbo eji egbe ọgbagbo onye ji egbe ọ na-akwadosi ike mba ọ bụ onye akwadoro ekwe ọgụ niile kemgbe ọ kọtara nwa ego ala n'usoro ndị lụrụ ọgụ niile na-abịa n'ọchị ma mgbe ahụ a na-ejeche mmeri a na-ejeche mmeri o nwechekwere ihe ọzọ ndị ọchịma wee lụcha ọgụ mgbe anọ dịka igwu idume a na-egwume egwume na agbama na-ewere ebe osisi ga-achị dị gị ike ọfụma wee gbachichere o nwere ya na-akpọ arụanshi ebe ahụ bụ a kind of chemical mana ha na-asụ arama ha ka esi arụ na-eweta na-ewere humen apịma osisi na-egwukwichere n'ime ogwugwu unu were arụanshi ebe a na-techere maka na onye ọbụla dalagara ogwugwu unu ma ọ bụ te mgbọ egbe ha na-agba mgbe a na-ete na arụanshi ebe mgbọ anụ mmefere onye ọ bụ nwa obere metere ọbara na onye ọ bụ ji ka anwụ weda ma ọ gbagburu ma ọ gbagbugo jos na o metere ọbara anya na ọ ga-anwụ onye ahụ dalago idumenu mkpụkpọ ọnụ dụtara anwụ obere ọbụla ọdụdetodigo ọfụma ọ ga-anwụ wons ya ọdụfugoro enume because of that arụanshi ebe eteri na ihe ahụ ọ bụ serious poisonous something ejikwere wee lụọ ọgụ mgbe ahụ onwe ebe ọdịrọzị onye na-agakọ n'ịmakwa ọgụ n'ọdụ like that irute iti ukwu na ifue iti okwu na ịdalagari na mmefu oge o sochekwa na strategies ha ji wee lụọ ọgụ mgbe ahụ mana kedu ka ndị bunu ga-adala na ya ka ọ nwere ndị bunu dalakọna amachana ebe ọ dị amachara ha ebe ha merụdị mgbe ahụ na mmadụ anaghị aga anọkọta na ịzọgide ya maka mgbe ahụ na ije hụ n'ibu ije ga-ziga ezi na nwere ike nwee nsogbu and na ọ bụrụ na ọgụdụ ụmụ nwanyị na ụmụaka a na-restrict their movement gwa ha onye ejele mara ebe ha ga-anọrọ nọọ ndị ahụ na-alụ ọgụ na ụmụega ala bụ ndị magọrọ ka ha si eje saịn eji eje ọ bụ nọ nke edori na-etu ụzọ esi aga na ụzọ ahụ na ụkwụ ama na-agazi ya otu ahụ n'ebe ndị na-alụ ọgụ na-amacha mgbe edochere everything na-ama ebe edebechere ihe ahụ ha anaghị aga mbọ m mba anaghị aga nwe ochekwara ihe ọzọ ndị be anyị jikwa lụọ ọgụ ma o siri mgbe ahụ ndị ọcha bịara ebe anya bụ nkwụ bụ ant ọ dịkwa n'ọchọ be anyị nkịta mana ọ dịrị skas agwọ fụrụ nke ahụ na ọgwụ agwọ mara anụ tie ya n'ọchụ igbere ma gbughee maka mgbe ahụ na ụzọ a na-bupụ ụzọ niile na-abata ọchịma ọ ga-abụ ọchụ maka ọchụ karịrị so ị nara asa ọchụ ị nwere anwa were ma gboo n'oshi na ihe na-awụkwasịrị gị na ụha eshi gị ọta gị ofu ebe na-eshi gị ga-ahụ everywhere bido hụra gbadgbadgbadgbadgbadgbadgbadgbada so ọchụ anaghị adị ntinye isi o sochekwa ndị be anyị ji wee na-protect onwe ha mgbe ahụ maka na ndị be anyị na-alụ ọgụ ma ha eshighị nne population ha dị less ma obodo ọbụla ha kwakọtara ha abịakwute anyị ọgụ so anyị survive no all by the grace of God bụ mmadụ ji wee họkwa n'ọchị ma kịta ọgụ anyị lụrụ karịrị o nweta nke a na-akọwara anyị na ukeghe akụ na efa bịara one day si na ọ bụ ha ji mebe mmadụ na-ana
na ajimebe mmadụ na ya ejime mmadụ na-ana n'okwu agwụrụ gị so ha arụ nwe onye lidiri dị ọgada time woman a na-akpọ Arụanwa Ogbechi onye Ukehu ala so ha wee shi ebe anụnwa ka ha si wee bata n'ugwu ebe a na-akpọ Ọgbọm ha soro eji abata rie dị man na mgba anụ ga-aghọ osuchiri ọgwụ ma n'ubu ma n'ukwu everywhere egbe anụ ga-aghọ agbakọta na egbe gbakọta na egbe ya ga-aghọ ọtịrị nwa mana anaghị aka isi nwa amụ bịa were mechere incantation ọnya gbaa anya na egbe dị man wee daa mkpu ata onye ọbụla na ọsọ ndị niile ma ndị akụ ma ndị efa acha na onye isi agha egbe onye isi ha lada otu aka ahịa nke ahụ wee bue mana emechekwere ikpe ahụ ịma ya mere a na-eji nwaanyị kpechere ikpe ahụ na-ewere nwaanyị kwụma ụgwọ ọnya because ọ bụ na ime ekuku peace ịma na ịma anọkwata as a small community na lụchakwara ọga anyị nwere ike gboo mmadụ ha nọkọta na enwe ka esikweta enu na-achị were nwaanyị kwụma ụgwọ na-ewere nwaanyị kwụma ụgwọ ya ka e nwee peace for the meantime. ka esi jikọrọ nwaanyị kwụọ n'ụgwọ ka esi eji nwaanyị akwụ ụgwọ bụ na abụ na igbo mmadụ n'ahịa na ekpegide ịma na after war comes peace ekpegide enu kpechere ihe enu dara igbugomenu mmadụ even though na igburu enu na onye a bịara mana ayazi na ya akwụ n'ụgwọ ya then ịdị ihe nwaanyị jeje mmụda nwa ya amụtakwazi the person onye hụ egburu bi na-edi nwaanyị jeje amụta ya nwa the community bụ ị ga-edi na ọha mazi onye ka ọ si were dere onye a ga-editezi na ị ga-agwa bụ na ha ma eme ka ọ bụrụ ohu na somebody ga-alọ that will be the agreement na somebody ga-alọ the person ma ọ bụrụ the person asị na-eje nke nwaanyị asị na-eje gị ha si n'ije gị isowe ejego mgbe ahụ asị gị jee dị si n'ije gị onwe ka enwe ka ị ga-esi wee dum because inwe gị say of your own ọlez ọ bụrụ na ọ bụ na nna gị bụ ihe ọbụla ọ bụ ha na-ekwu onye conclude onye nwe gị ka ị ga-esi wee jụtata ị ga-eje ọha alagada gị ala na ọ bụ ka igbuo gị na ọbụla ga-ala gị mmadụ ga-alagada gị nna m abịakwute m go ịma na gị bụ onye isi mgbe echekuma afa gị na onye isi bụ ibu abụ gedegede na-amụta mụta mụ 10 ole ma ole abịa na mgbe gboo na-akọwa na mgbe gboo n'ọbụ ọ bụ na ọgụga na-ada alụ ịma ma nwere onye gbagotere egburu asị na ewuru onye enyi wee di ma a bụrụ na udo ochere o nwere gị ike akwụkwọ gbasara ya bụ ndị onye na-egesi dị iko n'ụgbanụ a na-edi kpee ibe agwa bụrụ anyị ndị ọcha mgbe anọ maka ha na-ekpote ebarịba ha kpotere ebarịba bịara ọchụ iwe eburu ndị isi abịa ha na ọdaji ụwa na-ele mee nwa agbọghọ dịrị na ha ka ọ mụchite ọhụnye nụ egburu egbu ị na-adụ ha ndị onye ma mago onye dịrị mgbọm a magwa m onye dịrị mgbọm mechiri lụa o mechiri gbafu lụata be anyị ọkwọ nọchi lụata dịlera ọnọchik ebe anya bụ nwunye nwaọla nwunye nwaọla na-edirighị nna ha edirighị laa ọ nọrọ ebe ahụ onye asị na oji ka lụọ na-ekwu na ọkpọ yiri nkụ na oji anwụnarị ya na omenwudo nwaanyị erefu nwaanyị ha uhe ka anyị mago na o jidekwen gị nwaanyị wee lụọ ada lụọtabe na were bọ na ya bụ oji elugwo era enuma oji elugwo ihe o were bọọrọ oji elugwo bụ na nye eji elugwo nke eji egbunye mana egbeghị so ọ lụọta onye amagwara onye lere anụ bọrọ ka nwa owu ebe ya bụ ụda eme edi mmadụ bụ mgbe agboo nwaanyị jiri kwamadi onweghị onye luchire ibe egwu bịa na-edire na
ọkwa maji mụ nwoke elechiri nwoke onye lechiri ihe wa lechiri onye enye bụ a ga-emechi m enu ọzọ anyị ga-alechikwa ibe egwu bịa na-ediri onye ọbụla ọ bụrụ gị kacha ọ bụrụ gị bụ onye isi ọchịma ma nwa gị bụ onye ọbụla ị ga-agbụtụ gịnị ga-agbụtụ enweghị ihe ọbụla ị na-ekwu arụ ọba ha na-eka n'idere eje ude ma ede onye onyo egbochi ọgọbọ gịnị egwu ji ama onye a ji ede ya n'onye m ude anyị mama ọ bụ anyị bịa nwe udu zuru anyị bịa nwe udu zuru na anyị ekwu ude anyị bụ ekwu ude onye ọnwụnwachi deke na oleke nwa na ọ bụ onye ha jikọ edi onye ọnwụnwachi na ọ bụga na ọbụ nwa ọnwụ nke ọnụ karịa igwe na-edere na anyị ga-eme na ya awakaba anya ma ọ bụ na ya akachara ụdị emete ya obo abịa na mgbe gboo ha lụkọ ọgụ ka ọ manụ m ichete gburu megburu mgbe gị si lụkọ ọgụ na ọgụ mgbe gboo mpụtago ndị ọcha jiji abịa gatele nwere m chọrọ ịnụ n'aka na mmanụ nwere ike mmeri na-enye agụ ị na-echete mmeri na-enye agụ mgbe gboo alụrụ ọgụ ihe vidio dị na anyị na onye ha alụgwụ lutesi ike egbuchiri ọchịma na eme ọchịma gbuchiri anyị na ikolo alụgwụ ihe delekere ọchịma bụ ọgụ anyị na ikolo lụrụ ọgụ lutesi amacha m ndị gburu mgbe ha machagwa ebe ha na ọ bụghị na m maara bụchi ọ bụ anyị na uke ha alụgwụ egere udo na mma gịsịrị ga ụmụ ego mbala na anyị na ha ga-alụgwụ ọgụ mechiri ndụ ka eje riọma ọrụ riọma ndị eva ọrụ riọma ndị aka ọrụ ya bụ ihe na ụmụnụ na-akọrọ gị na bụchi ha bịara ha na onye na-evuru uke ụzọ ahịa ma onye ụgbọala uke ọ bụ nwa nka na-echekenu ọ bịa gbakọta igwe nna okenye onye ọnwa lia oke nkịta ụkwụ ya na-adịghị nka ofu onye ya na-anọ enye idete n'ala chire were ọnụ egbe enye chire were egbe tụkwasị ọda ihe ọchịma wee mee ihe isiri na anyị macha eroko ya wee mee ọ daa ukwe kwata ị ga-aje hụgwọ na onye iso n'azụ mgbe onye ikwuru jekọ ihe na ọ daa ijekwekọ emegide ofu onye si ka ya bute isi acha aga ebute every onye ọcha na ugwu mgbachigwo ka ya bute isi acha anaghị buru isi onye ọcha na ọchịma ekpo ugwu mgbe ọ na na-akọrọ onye ọnwa na-akọrọ gị ọ gbara polisi Itegina polisi ọ gbagburu Itegina so n'ime mana ọ ga-emechi ọchịma ike ọgụ agwụgwọ anyị na ndị oyibo emechigo ọgụ alụrụ ọgụ mgbagbo ọ bụrụ mkpụrụ obi ọchịma siri ike gbasiri ike mgbe gboo ọchịma siri ike mgbe gboo ọ ga-abụdo n'ọbịa nwọchwa ndị na-akọ obi abịa akpọ ọchịma edu n'ihu ndị ga-akọ obi onye kedu mma ha lakwa ịmana mgbe gboo bụ ụmụ mgbe ha jikwa na-enwere mma ha na-eji ala a na-adị alakwasị ha na-agọ eji echeta ha gede mma eji echeta ọchịma ezebile eze nwe obodo bụ ezebile ego m gwara gị na ọnwa ego igbo na ego igbo niile bụ nke ezebile ego adịnya bụta ike na-eche anyị nwọrụ ezebile ego abịa n'isi ọgwụ ndị na-agwọ ọgwụ be anyị dị igwe mana isi ọgwụ ọchịma bụ ọgwụ ụha be anyị ọgwụ ụha onye isi ọgwụ bụ ihe m na-agwa ya bụ onye isi ọgwụ n'ọchịma
ihe ọchọma wee mee ihe duru ndị be anyị na-eshi agbaraka ọ bụrụ na nwere onye ọ na-adara anyị na isi agbaraka o ji jidebe onye esomọkụ gbuchiri ndị benye agbarakata ihe niile bụ wawawa okere ụha na o mechara ihe o jikọ eme bifo na otu gbawa o gbuchego ndị o jikọ egbu ọ na-arụ nwa ọsụ a ofe ọba adịghị nna oge na-achị gị n'okwu ọ bụ si mere gosi gị ofe ọ bụ na-arụ nwa ọsụ a ọ na-arụ nwa ọsụ n'ọbụ na ịmagwọ na ogbugbu mmadụ abụghị ezi onye tụmụ onwe m nwere ogbugbu mmadụ abụghị ezi ihe ọ bụghị na amaghị ihe na-egbu mmadụ mana ogbugbu mmadụ abụghị ezi onye na-egbu mmadụ na-egbu onwe onye agbaraka a na-ekwu isi ọrụ mmadụ agbaraka o ji egbuo o nwere ihe ọbịa ka ọ bụghị ewu na ọ gbaga kala mgbe igosiga anya ihe siri na oji ka egbu ugbo nwa gị iche na o nwere ụdịrị izu ị ga-ekwenye nkwa ma ikweghị nkwa na ozu ọ bụkwa ihe ruru isi mmadụ ịmaghị nnukwu uru ana eji asịgo ezigbo ọjị na-amị ma ọ bụ nkwụ na-ata nne ihe wee mego ewu nyegolọta gị were ọ bụ gị jekọ ngụsọ ihe ị na-eme bụ na ọ bụrụ na o mechere na mgbe ị na-eje na ị ga na-ele ihe ị nwere o gbugoro rigbo ọnwụgwọ ma ihe iji bụ ọfụma na ọ bụgo ka ije isi ọnụ nke bifo na ọlụbelete na o were ihe ndị gboo ji jekwekwe n'ije abụghị obere ihe were jeko bụ na ọ bụ na onye ọcha abịa ndị ụfada bịa ewerekwa iri udo mara na ndụ mmadụ bụ ihe na ogbugbu mmadụ enweghị uru ọ dị ma ndị gboo na o were ogbugbu mmadụ ewere n'ike na ya agbata ikorobịa onye gbata ikorobịa gom ụmụahịa ọ na-achọ nke o ji so gboo mmadụ bute isi onye ka ama na ọ bụrụ ikorobịa mana ọ bụkwa gị n'onwe ọrụ ihe a ga na-achọ bụ onye jere obodo oyibo gomezirukpa akwụkwọ lụata dọda anyị ọdịganị bụ ndụ anyị mgbe gboo na ọbụ eje ya na igbo na-eviri sie na amara na ikpara ike amara na ibu anyị etuzuru nwoke o nwere kpa a na-eti onye ga-agbụ gị isi ma ga-egbu gị agụ anaghị ete ọ dị ma nwa ọzọ ya bụ bonye ihe anyị na-eke obi ịkpa ihe anyị na-eke obi ịkpa nwaanyị anaghị ete ma etire na onye egbute dị gị isi kara aka egbute gị isi anaghị ete ma ga-egbu gị agụ na ọ bụ nwekwe ndị eji egbukwa isi iwe emeghe ogbugbu isi ọ bụ ezigbo ihe Hey, Igbo Nsukka niile, Igbo Enugu North Senatorial Zone, and every Igbo wey dey for southeast of Nigeria. A great cultural celebration don land for our domot gidigba. Wetin you dey wait for? Join us at the Igbo Banyi Cultural Festival 2026. Osetigo Igbo Banyi Cultural Festival 2026. Igbo Nsukka, get ready. A great gathering where we dey take revive, preserve, and promote the rich cultural heritage of Igbo Enugu North Senatorial Zone and Igbo niile in general. Igbo Banyi Cultural Festival 2026. Choi! Ndị nke m come and witness colorful cultural displays, traditional dance, masquerades, egwu ọdịnala, fashion, crafts, and all sorts of our traditional food through beauty of Igbo heritage. Make you know, say we go get Miss Igbo Banyi pageantry and Mazi Igbo Banyi pageantry for this Igbo Banyi Cultural Festival 2026. You never see anything, no.
Wetin make this gathering different be say every Igbo state wey dey for southeast of Nigeria go carry their own culture come meet our own cultural display for Igbo Nsukka, and every neighboring community and states wey show concern go visit Nsukka. This event go happen on 29 December 2026 for Nsukka Township Stadium, Government Field. You never see this kind of festival before. Our Christmas go dey sweetie. Omenala Igbo Nsukka no go die. So therefore, are you a cultural troupe, dance group, or masquerade group, or you wan participate for Nwadi Igbo Banyi cultural pageantry or Mazi Igbo Banyi cultural pageantry? Whether you dey for Nsukka or outside Nsukka, hurry now and register to participate and showcase your cultural pride. For more inquiries, registration, and sponsorship, please call or WhatsApp this number 0806 122 7058, or you fit send us email for inquiries for igbobanyiculturalfestival@gmail.com. Don't miss it. Oh yeah, make una come, make we celebrate who we be. Come, make we preserve our root for our generations to come. Igbo Banyi Cultural Festival 2026, reviving our cultural heritage. Omenala Igbo Nsukka niile ga-adị, omenala Igbo niile ga-adị ndụ. This program is brought to you by Dimma Arts and Crafts.